Maazị Ifeanyi Igbo Igbo mma mmanụ eji m n'aka na izu ụka gara aga wetara unu ihe ọma. Tata bụ ụbọchị Mọnde bụrụ ahịa Nkwọ, bụrụkwa mkpụrụ abalị ise n'ime ọnwa Nọvemba n'afọ 2018. Ọka bụkwa Maazị Ifeanyi Nwosu. Ndị kpọrọ onwe ha ndị nnọchiteanya ndị Igbo, ya bụ Igbo Leaders, ejikọtaga aka wee gaa hụ onye na-achị obodo abụ President Muhammadu Buhari gbasara inye ya nkwado na ha ga-akwụ ya n'azụ wee banye n'ọkwa ọchịchị n'afọ na-abịa abịa dịka prezidenti obodo abụ Nigeria. Mmadụ ndị gara ije agụnyere Chief Sir Emeka Ọfọ, Senator Ken Nnamani, nakwa onye isi ndị South East Amalgamated Market Traders Association. Mana ozugbo nje ha gasịrị nya bụ ije wee wuchie uwe gbasa na social media dị iche iche, ndị mmadụ wee gaa n'iru wee na-ajụ sị ndị a na onye kpakọrịtara wee sị na ha ga-aga nọchite anya ndị Igbo wee na-ekwu na ha bụ Igbo Leaders. Ọ bụrụ na ha bụ Igbo Leaders, ebe ka ha gabara mgbe a na-eti na-akpọ gbasara ihe ọchịchị President Buhari na-eme ndị Igbo n'obodo abụ Nigeria? Mana ka o si wee gbatakwuru, onweghị onye a ga-asị nye ekwu n'uche ya, kama dịka ha na-ekwu na ha bụ Igbo Leaders, ha gbakwa mbọ kwechiri ma onwe ihe dapụtara nke ga-eme na ndị na-anọchite anya ndị Igbo ga-ekwuru ha ọnụ ha. Ọnwụ ewerela ofu nwa Ledim Chukwuemeka Odumegwu Ojukwu, onye a na-ekwu maka ya nabara mmụọ ka ọnwa Nọvemba gbara mkpụrụ abalị 2 n'ime afọ a anyị nọ n'ime ya. Onye a na-ekwu maka ya bụ Chief Barrister Debe Sylvester Odumegwu Ojukwu. Ọ bụ ezigbote ihe mwute ka anya bụ ozi gbapụtara site n'ezinụlọ ndị be Odumegwu Ojukwu n'ime izuụka gara aga na anya bụ Debe abụrụgo onye nabara mmụọ. Ndị Igbo n'ụwa gbaa gburugburu nọ na mwute kemgbe eji wee nweta anya bụ ozi ma gaa n'iru wee na-ezigara anya bụ ndị ezinụlọ ndị be Ojukwu ozi wee na-asị ha kara obi n'ihi na uwe ebighị n'akwa. Aka akparala otu onye isi nchụaja nke ụlọ ụka Holy Ghost Evangelical Ministry nke eji Tuesday Church wee mara na Abulado, Lagos. E mere ka anyị mata na ndị uwe ojii nakwa ndị EFCC wuchiri na ya bụ ụlọ ụka wee were ya bụ onye isi nchụaja, onye nke aha ya bụ Prophet Cletus Chukwunwuba Ilongwu, ma bụrụ onye nke eji obe ọkụ wee mara. E mere ka anyị mata na ya bụ ndị isi ụlọ ụka maọbụ ya bụ onye isi ụlọ ụka na-eme ndị mmadụ chandum dịka akụkọ si wee kọọ. E mere ka amata na ozugbo nje ya bụ ndị uwe ojii wuchiri na ya bụ ụlọ ụka, ọbụna ndị agbata obi jikọtara wee kụkpọsịa ọtụtụ ihe ma mee ngagharị iwe na ya bụ ụlọ ụka dịka ị na-ahụ n'onyonyo. Ndị Academic Staff Union of Universities, ya bụ ASUU n'aha mkpirisi, amalitego abụbụ ọrụ, ya bụ strike n'olu bekee. Ya bụ abụbụ ọrụ bụ nke ha kwekọrịtara ozugbo nje ndị isi ha wetara ya bụ mkparịta ụka nke enwere na Federal University of Technology, Akure, Ondo State. Ya bụ abụbụ ọrụ bụ ihe gbasara otu gọọmenti Naijiria si wee leghara anya n'ihe gbasara agụmakwụkwọ. N'otu aka ahụ ka ndị nke na-ahụ ihe gbasara ọrụ n'ala anya bụ Naijiria bụ Nigerian Labour Congress gara n'iru wee kwuo na ha ga-amalitekwa ịgakwa abụbụ ọrụ nke ha. Ihe ha nekwasara anya wee na-ekwu na ha ga-aga ya bụ abụbụ ọrụ bụ nke a na-ekwu ihe gbasara iwerite aka na ya bụ minimum wage, nke a na-atụ anya na a ga-ebido kwụba ha 30,000, ya bụ 30,000 naira. Ka o si wee gbatakwuru, a na-ayọ gọọmenti Naijiria na ọ bụrụkwa na enekwasịghị anya n'ihe gbasara ige ntị na ihe a ndị NLC na-ekwu, na ya bụ abụbụ ọrụ ga-eputukwa imi ma putu anya. Ndị n'ọchị ndị na-akwa n'ala anyị bụ Naijiria kemgbe ngwụcha izuụka gara aga. Ọ bụ gịnị kpatara ya bụ ndị n'ọchị ndị na-akwa? Ọ bụ ozugbo nje onye isi ala na-achị obodo anyị bụ Naijiria bụ Buhari gara n'iru wee wepụta nnọọ asambodo WAEC ya. Ọtụtụ ndị mmadụ wee gaa wepụtazi onyonyo, ya bụ onyokomita pụrụ iche wee na-enyocha nya bụ ihe na Buhari ọ dị afọ ole dị etu a wee lele nya bụ ule ka ọ dị afọ ole dị etu a. Ndị mmadụ ka na-enyocha wee na-ajụ ka a mara ma nya bụ ihe ma ọ bụ adịgboroja ka o nwere ebe nya bụ mmiri si wee baa na gịnị si wee baa n'opi ụgbọgụrụ. O nweghịkwa ihe m kwuru, kama na amaghịkwa m ka a ga-esi wee na-enyozi asambodo onye isi ala anyị bụ Naijiria, kama na ya bụ ọmakwa asa arụ ya ga-eme gịnị, ọ ga-amarịrị onwe ya. A sị na ụbọchị niile bụ ụbọchị onye ori, mana otu ụbọchị bụ nke onye nwe ụlọ. Kpatakwam na-abụkwa oriji dịka ndị Nnewi si ekwu. Nwokorobịa ị na-ahụ n'onyonyo bụ onye nke aka kpara dịka Ezeka Udene owe n'afọ ekwu mmụọ chibere ya ọzọ. Anyị nụrụ na ya bụ nwokorobịa na ya bụ eberebe egburu n'ofu obodo n'ala Igbo, mana anyị agaghị akpọpụta aha ya n'ihi otu ihe. Ọ gịnị mere na ya bụ ebe ya bụ nwokorobịa gara ịga zuo ori dizụl na ụgbọala mmadụ kwụbara, mana ọ maghị na onye nwe ya bụ dizụl na ya bụ nwoke karịrị okwu okotara na o nwere ọdechi o tinyere na ya bụ ụgbọala ya. Eleghị anya n'otego eji wee na-eme ya ihe,
o wee mee otu ihe maọbụ nke ọzọ bụ nke na ọ manyeziri aka ka ọ ga mee otu ihe maọbụ nke ọzọ dịka o si emebu na mbụ aka ya wee tọọ na ya bụ tank. Nwoke nwe ya bụ ụgbọ apụtago wee na-achị ya ọchị wee kwuo na a ga-eme mgbakwa na mgbanwe dị iche iche tupu aka ya ha apụta, mana ọ bụrụ na ọ gaghị etu a na aka ya ga-adị ebe ahụ, o mee gịnị? O buru ụgbọala ya wee gaba ebe ọ na-aga. Ndị mmadụ wee gaa n'ihu wee na-ajụ sị, ọ bụrụ na sayensị dị etu a maọbụ teknọlọji dị etu a ka na-arụ ọrụ n'ala Igbo, ọ gaghị aka mma na ewebatara ya n'ala anyị bụ Naijiria tinye n'ihe dịka n'ụlọ gọọmenti dị iche iche. Onye gaa ka ọ na-aka azụ, nwanne itinye aka ga-eme gịnị? Aka ga-atọ. Ị bụrụkwanụ prezidenti ma ọ bụrụ gọvanọ ma ọ bụrụ onye minista ọbụla itinyere n'aka ka ime ihe ọjọọ, nwanne aka ga-atọ ebe ahụ. Anyị hụrụ n'izuụka one ma one gara aga gbasara gọvanọ Kano steeti, onye nke a na-ebunye dollars ọ na-afọnye n'akpa. Nwanne ọ bụrụ na ụdị ihe dị etu adị n'ọfịs dị iche iche n'ala anyị bụ Naijiria, ọ bụ na gọvanọ ahụ ozugbo ndị ọ na-etinye ya bụ aka, nwanne aka gọvanọ nwekwara ike ịtọ na ya bụ ebe. N'ebe a ka anyị ga-eweta nke ụbọchị nke taata n'isi njedebe. Dịka anyị na-aga n'iru, anyị ji ohere a wee na-ekene ndị Igbo bụ ndị nke na-akwado anyị n'ụwa gbaa gburugburu ma na-arịọzi ụnụ. O nwere ihe anyị na-akwado nke anyị kpọrọ Free Igbo Academy anyị chọrọ ịgbasa n'ụwa niile, mana mụ onwe Maazị Ifeanyi Nwosu agaghị eme ya naanị m. Ọ bụrụ na ị nwere mmasị ịkwado anyị chọrọ iziga ndị nkụzi ga na-akụzi Igbo n'obodo niile dị n'ala anyị bụ Naijiria bụ ebe ndị Igbo nọ, iji wee hụ na anyị agaghị ekwenata ka asụsụ Igbo nwụọ n'obodo a bụ Naijiria. Ọ bụrụ na anyị mebe ya mesịa, mgbe na-eteghị aka anyị ga-amatịpụkwa aka matịpụ okwu ziga ndị nkụzi dị iche iche n'obodo dị iche iche na mba ụwa ịhụ na asụsụ Igbo alaghị. Inwe mmasị ịkwado ya bụ atụmatụ, kpọtụrụ anyị n'akara dịka ị na-ahụ n'onyonyo. Na nchịkọta, ọ bụrụ na ị nwere ihe chọrọ ka anyị gbasara gị ya bụ advertisement dịka anyị na-ezipụ ozi o doro gị anya, ozi ọbụla anyị bụ anwụrụ ọkụ zipụrụ na ọ na-eruri enigwe aka, anyị wee na-asị inwe mmasị ka anyị na-emere gị advertisement, kpọtụrụ ndị ụlọ ọrụ anyị ozugbo anyị na-ezipụ ozi ụwa niile na-enweta. Ọ bụrụkwa na ị nwere mmemme ị na-akwado ị chọrọ ka anyị bịa kọvaara gị, ya bụ nke ndị bekee na-akpọ video coverage, ị ga-mee ka ihe niile a na-eme ebe a ka achịkọta ya ọnụ, ịmana ihe m na-ekwu ya bụ video coverage n'ụzọ pụrụ iche. Na nke ndị ọgbara ọhụụ, anyị nwere ma drone kamera, nwee kamera dị iche iche ga-abịa esebe ife sebe ya sesia, editọ ya nọrọ ebe ahụ na-ezipụ highlights ndị mmadụ a na-afụ otu mmemme gị si aga. N'ebe a ka anyị ga-eweta nke ụbọchị nke taata n'isi njedebe. Cheta na aka mbụ nwanne ụnụ Maazị Ifeanyi Nwosu. Ụnụ anwụchụla. Maazị Ifeanyi o.